Igbo bụ Igbo, ekene m unu ndị nke m, Igbo ndị ọma. Mba oto dị Chineke, ekene m unu nke onye chiri ya zelu ka o si wee sọọlị ya, si wee sọọlị ya ka udo wee dị. From ebe m bi, good morning. Eleghị anya na Nigeria ọ bụrụzia good afternoon. Mgbe otu o si na wee dị, okwu na-abọ ka m ji n'ọnụ wee sị ka m bịa online, ka m pụta ife, ka m bịa live here wee gwa mụ na gị okwu a. Nke mbụ bụ ihe banyere n'ọfọ mmadụ abịa n'ezinụlọ na ọfọ mmadụ ofu onye. Ihe ọ pụtara bụ na onye ahụ bụ isi n'ezinụlọ be nne na nna ya. O nwere ike ya bụ diọkpara ka ọ marụ, nwee ike ọ bụrụ diọkpara ka ọ marụ, mana eme ya na mmụọ nsọ. Ọ mgbe a ka ya aghọta onye Chineke na onwe ya nyere ya bụ ọfọ, nyere ya bụ ọtọriti na onye nwa ga-abụ dịka Joseph n'Ijipt. Story of Joseph na ụmụ Israel, anyị maka Chineke si wee chuzu ya na ọnya bụ onye ga-abụ eze, ọtọriti ụmụnne niile ga-aba awụ ga-efolo. Ọ ihe ọfọ dị ka ya. Ọfọ bụkwa n'eziokwu. Sọsọ ihe bụ eziokwu n'anya Chukwu ka bụ ihe bụ ọfọ, and onye ọmalụ bụ onye bụ ọtọriti mmadụ iji wee chị achị, iji wee nwee mmeri, iji wee nwee ike iduzi ma kwazie ndị ọzọ, kwazie onwe ya ma kwazie ndị ọzọ. So wee bụrụ na ọfọ bụkwanụ n'eziokwu ka gị, sọsọ eziokwu ka ị ga-amara ma mee ya eme, kwuo ya ekwue, ihe eti ihe ewepụ ewepụ. Eziokwu mụ na ụma dịka mmadụ bụ na mkpirisiri, mana ewere okwu ọnụ Chineke abịa na Old Testament amara ihe bụ iwu Chineke. Ọnya bụ ọfọ, ọnya bụ eziokwu zuru oke. Amụọ ya anụ, mụta ya anụ, mara ya ka anyị wee ji ọfọ anụ ka ọfọ nye na anyị ndụ, ka anyị wee dị ndụ ruo 120 years or more dịka Genesis 6 kwuru, 120 years ka anyị wee dị ndụ ghara ịya ọya. Ka anyị wee ndụ wee dịrị n'etiti anyị na ụmụnne anyị anyị na-edunu, maka onye ndu ndị na-edu anya na-anwụsịsịrị. So n'ọnya bụ okwu nke mbụ nji n'ụtụtụ a, ọkpụrụkpụ okwu kara aka. So na ezinụlọ Chineke bịa were aka pikie, were ofu onye họrọ ofu onye kpọọ ya aka ji ọfọ, n'ọnya bụ ọtọriti, n'ọnya bụ onye ndu. Ọ dị mma ka anyị ghọta ya ọfụma, maka na o nwere ezinụlọ a na-eme diọkpara isi, a na-enye ewere ọfọ nye diọkpara. Kpọta ofu onye amụma abịa, akọnsekreti edo dị ọfọ nsọ. Ịmara a na-edo ọfọ nsọ, ọ dị ka Baịbụl. Iwere Baịbụl idebe 7 days, gụnwa dobere 7 days, ekpe ekpere, ebuo ọnụ 7 days a 6 to 12 ma 6 to 3, kpọkuo Chukwu ebe i separatiri ya bụ Baịbụl, ka Chineke kọnsekreti ya, ka o doo ya nse, ka o mee ka ọ dị ile. Ido nsọ bụ ime ka ihe dị ile, ka ike nke Chukwu bata na ya bụ ihe. Ọfọ bụ osisi nkịtị na mmanụ ike dị n'ime ya ka a na-ekwu okwu. Edogwu ya nsọ, a ga-eseparate ya 7 good days. Kedu onye bụ onye nyere aka wee kọnsekreti ya? Kedu priest? Priest, a ga-enwe priest ga-enye aka, ma ụmụ Livayị ga-enye aka kọnsekreti ya. Ọ dị ka Baịbụl, Baịbụl ndị gboo eji ha Baịbụl, mana ọfọ ahụ bụ Baịbụl, ọnya bụ iwu, ọnya bụ ọtọriti. So now ife ọ na-ewerize Baịbụl wee join ya n'ọkwa ofu ihe ahụ. So nọ nghọta, ọkwana nghọta bụ problem. Adọ nghọta ka anyị mụ na ndị idili, nghọta bụ ihe anyị chọsịrị, anyị kwesịrị ka anyị chọsie ike. Maka ọnya bụ ebe nsogbu dị, maka ịghọta ha aghọta, ịghọtafie and udo ahụ anyị adị, nsogbu abata, esemokwu adị, ọkwa maka nghọtafie. Ebe onweghị okwu dị ya, ebe enwere okwu dị. So ụmụnne m wee bụrụ nke a wee bụrụ nke a. So na ihe banyere ọfọ a na-ekwu okwu ebe wee bụrụ na ọ bụrụ na onye Chukwu were aka wee pikie, mụ na gị afụgo example ya bụ Joseph. The second to the last born of the family of Jacob, the children among the children of Israel. Joseph nke elelele
mụ na mgbe ebe o bido o kwesịrị ka anyị nebanye anya jee gụgharịkwa anya bụ akwụkwọ nsọ ihe banyere ya n'ofu ihe ahụ ka ọ bụ ọfọ mara ya. So mana ihe nke Igbo na-ekwuzi bụ na ndị Igbo asị ho unu ama mụ na gị ama n'ọfọ mara mụ na gị. Na-abịa na Naijiria kịta anụnwa na Igbo bụ tribe ọfọ malụ nọọ ndị e nyere ọtọriti n'ọha ya elidi. Ọ bụrụ na ndị onye Igbo achigo Naijiria se prezidenti ife dị iche aka adịgo na ọ bụrụle na Uchechukwu mana ọ bụghọ Uchechukwu na-agbakọnyere na anyị na-achụ oke ọchịchọ o mana ọ na-agbụrụ anyị ka enwe ndị enye ọtọriti to be kings eze and onye nyere ọfọ na ọ ga-abịa king ga-enwe amamihe. Nenu Joseph n'Ijipt, nenu progress ya o wetara n'Ijipt, mụ na ga-echefuru nke a. And ihe bụkwa na awa strength onye nyere ọfọ, onye Chineke nyere ọfọ bụ na onye a Chineke ga-enye ya amamihe nke nye nwa bụ Chukwu and na-ekpughere ya ihe maka na ọ ya na-eme ihe na-ajụ ese. O ya enwe ndị amụma, o ya enwe ndị nchụaja, o ya enwe ụmụ Livayị ya na ha na-alụkọ ọrụ wee na-eme okwu Chukwu n'ozuzu oke. Ọ n'ebe a na nke a ka Chineke nwe n'igwe n'ụwa ya eji wee bịa were onye a wee chịa obodo agụa ya adị, chịa obodo a na-aga n'ihu n'ọdịnihu karịa obodo ndị ọzọ ahead of others. So n'ime ihe niile o wee bụ na ọfọ marụ ndị Igbo asị ehol ọfọ Chineke marụ ndị Igbo. Igbo bụ only tribe na Nigeria ọfọ Chineke mara eji akpọ ha ụmụ Israel. Na Igbo bụ ndị Juu, na Igbo bụ ndị nka, na ha nwere culture ha yiri nke ndị Israel. O nwere ebe ekwu ya eje eziokwu ka ọ bụ. Mụnwa bụ na 1990 ka Chineke kewapụta mkpọpụta n'obodo oyibo na nsogbu dị ike wee gosi m onwe ya abụ m onye ya eje ụka jete Chukwu n'ụka a na-agwa m mmadụ ya agwa m ihe m ga-eme. Ịmara onye mbụnụ so now enyere m nsogbu akpanụ m agharaghị nne kpakarịsịa onye ọbụla na-aghara even onye ọbụla na-akpa aghara ahụ mana nke m akpachasịalụ m buru n'ọnụ. Ịma nkịta niile na-eri nsị mana onye isi o buru n'ọnụ eso m wee mie ọkwa ọfọ ahụ mara m o wee kpazie m ọfọ ogeri ka ọ na n'iyi mana Chineke wee megide wee ruo mgbe olu elu o mee ka nchọta ya, o mee ka nchọtakwanya bụ ọfọ wee nweta onwe m ebe a ka ndụ m niile gbanwee ndụ wee bata. Etu a na-agwa gị onye ka ebosi na ebu secret society na-agwa ọgwụ niile eme nke a iwee gbu nwe m iwee nweta nwe m. Nke mbụ bụ na m ahụ eri nri n'ilo. Nke bụ abụrụ dat na ihe nye nwe m ndị mmụọ poison, spiritual poison. Ya bịa ya enyi ya nzọọ ya ka ọ dị ile nzọọ ya ọcha m ọkụ n'ụkwụ si ebe a pụọ ma mụ ka eniri ma ọ bụ onye ọzọ maka na ụwa dị egwu. Nsị na aja ka a na-aya n'ụwa, nsị na aja ka a na-aya. Ụwa bụ jupụtara na nsị na aja. Ụwa nke a ọ na-atụ m egwu ka m na-agwa gị mana ọtụtụ ime amaghị ihe dị underground. So na agwa nga eziokwu ikwara ụka niile a na-eje ndị na-achị ndị na-akọntrolu n'ụka niile ya efuru bụ ndị secret society na amoosu. Ndị na-akọntrolu n'ụka niile ya efuru. Ị na-aghọta? Igbo ya kpatara ya bikọsụ na ọgba ndụ Chineke zuru oke anọ ha n'ime ya. Ha eji ha okwu ọnụ Chineke niile wee hiri isi wee mee foundation. Ha were nke sọrọ ha n'okwu Chukwu ka o wee nke ya dịrị ndị mmadụ mfe nke ndị agha eji wee nweta multitude many people na chọọchị ka people wee dị free. Ọnya mere ya ma then mgbe okwu Chukwu niile eguzoghị ịma na ndị amoosu ya enwe na authority ịbata, ndị secret society ya enwe authority ịbata na control were ndị mmadụ were destiny ndị mmadụ wee na-eme ihe masịrị ha were ndị mmadụ na-achụ aja abịa n'ụlọ ụka mmadụ katasịrị onye anwụrụ eburu ozu bute n'ụlọ ụka ndị 40 years, ndị 30 years, ndị 60 years, ndị 70 years. O kwesịghị 70 ka a na-eje agba paspọtụ achọta paspọtụ maka iji wee kwadobe ịrapụ ụwa. 70 je chọwa paspọtụ iwe na-eru 80 90 bịakwuwe okwu ịchọ visa ịchọgide visas inwezi ike chọta visa na 90 bịakwubezi okwu tiketi inwezi ike chọbakwazi ya tiketi bifo ịchọta tiketi ọ bụrụkwazi 100 or 110 bịa chọta tiketi ịchọta tiketi bịa chọbazi ya n'ego dị iche iche ihe dị iche iche na idozibe n'ebe gị na ihe dị iche iche o nwezi ike ọ na-eruzi 120 130 bifo ekwube okwu ịrapụ uwe asịrị nwa oke mmadụ anwụọ kedizie mụ na a na-anwụrụ na 40 50 60 ịma ha nọ ndị secret society
na-agụrụ ndị mmadụ na ya bụ ụlọ ụka na-agụrụ ndị mmadụ because gịnị okwu Chineke zuru oke aha achị mụ na n'ụlọ ụka ahụ ejikwa na ndị ụka ahụ ejikwa ha ya wee tọ ntọrana mana ọkwa ndị ji Baịbụl yet ihe dị na Baịbụl niile ha were ndị sọrọ ha dobe ndị sọ ha n'akụkụ. Mbọsị ọzọ ka anyị kwuo maka nke a mana agwa nga eziokwu ọfọmalụ ndị Igbo niile bụ na Igbo so ha ka e nyere ọtọriti ọfọ anụnwa ụfọdụ mụ na uji anyị aghọtasịbe ihe dị n'ime mana Chineke eme ka anyị ghọtasịa ihe dị n'ime na o nweghị onye mmasị ihe niile Chukwu bụkwa na ọma amasị amasị. Ọfọ amarụ ndị Igbo bụ na Igbo as a whole bụ a kingdom of priest agbụrụ ndị nchụaja ka ha bụ ihe ọpụta ihe ọpụta abịazịa na ezinụlọ o ya enwe onye bụ onye bụ isi n'ime ya mana ndị niile onye ọbụla nwere ezinụlọ nke ya. Abịa na ezinụlọ nne na nna mụrụ nwoke na-abọ n'ịtọ ahụ onye ọbụla ya enwe na ezinụlọ nke ya so onye ọbụla bụ nwere ji ọfọ nke aka ya na ezinụlọ nke ya. Ọ ndị nchụaja na ndị Levi bụzi ndị bụ ebe ndị bụ the head the authority ọ ihe merie so na n'ime ihe niile ka ọra m ka ọ dịgodu na etu ọra m n'ụtụtụ a ka ya onye nwaanyị nọnyere na anyị mee ka ife nke ka ọ na-enwusi ike na ndụ anyị. Ọ bụ na m ekwutezighị okwu a ma ọ na ịghọtasịghị ya ka Chineke mee ndị nyere aka ka ịghọta ya maka onye nwaanyị nọnyere gị ndị nke kachasị nke bụ na mụ na ha na-ekwusi na eziokwu aghaghị ịchị ọ ya akụrikwa ihe niile so ka ọ dị n'otu a ka nna gọzie ya gaziere mụ na gị nwa mgbe nta anyị abịakwa ọzọ and anyị ga-afụ okwu ahụ ya bụ New Heaven anyị ga-ebutu ya na obodo anyị bụ Ọraukwu a ga-ebutu ya na obodo anyị bụ ana Igbo niile throughout ọgbandụ Chineke ọ ga-abụ a nation of Israel ọ ga-abụ a nation Israel the whole world ga na-abịa ndị ọcha ndị Juu ga na-abata obodo a ga-abụ the best na the whole Africa n'ezi omume Chineke ga-ewu ewu n'ezi omume asị ndị nke Chukwu wukwanụ ewu na technology and every other aspect of life so ka ọ dịghị n'otu a ngwanụ shalom